Ever ha alone na ha na-aba mba na comment sections. Ya ama na ha amụ ife ha ji wee bụrụ nkụta onye mba na-agụ n'isi. Ọkwa ifụrụfa gwa m na omenala ha na-eme onweghị na okenye so ha eme omenala, onweghị na okenye gbagota n'alụ na eji so ha eme omenala, ọsọ ụmụazị ekulo memba ngụnwa asụ onye na-eme omenala n'ebe ọ nọ kịta. Onwe ndị Nnewi n'ime ha, onwe ndị ofu obodo n'ime ha. Kele alụsị nọ na Nnewi wee kulo, kele alụsị nọ n'obodo wee kulo. Ịghọtago iji wee wụrụ ekulo memba ọnụ na-afọ mụzi secret court. Ọnụ na-afọ ụmụ ji idea afọ mụ secret court. A na-ekwu ọdụ ka ya sị ịfụrụfa na ịmụ ụmụ nwaanyị you see them nke nwa dewela ahụ na ị na-anụ nwaanyị n'ụlọ na-enwunye gị ebe ọ nọ. Gwa m ife ọ bịara ịchọ hia ọwụ a na-ekulo memba. A na-emeghe ụmụ nkịrịka initiation ma aghọta ha initiate ha into some nonsense that don't even exist. Na-eri ha local champion na-anakọ ha ego. Ọ pụtazi ọ na-asị look at unu na unu na-eghe unu ya anya ọkụ ngụ ka elili wee na-alụ dị unu. Ngụ ka elili wee na-alụ dị unu. Gụọ mma niile na ebe a kịta 1 million one ka ọ wee wuru nke anụ n'ọrụ n'onwe eri ọgwụ o ji 3 million agwọ, nwee ndị o ji 2 million agwọ n'elu ha ncha niile ebe a. Ọkwaghị ha ncha niile na ebe a. Ngụ kpatara ego eji alụ ụlọ ngụkwa anọkwa eluboghịkwa alụo ngụkwa anọ na-egosi anyị nke onye ịkpaila akụ na-alụ. So ọ bụrụ na ịfụ ha na ha nọ na comment section na-aba mba anya amajasi na ahụ ọ da amaja m nya comment father da amaja m one bit or they move one bit because I know why they are aggressively commenting like that. It is because na ọkwari mmadụ kwụ ebe a ndị niile a na-ebe enweghị smartphone n'aka fa. Ịghọtago ha ya ada akwụgharị from comment section to comment section. Ịghọtago je na-achọ onye nye na ha ya aka ọnụ because na shift pilot ha aka akpara na ihe ọ karịa etu a n'elu na-eti mkpa mmadụ idewela ahụ na edo smart. Ndị ọcha alili ya eri, ndị ọcha alili anyị eri, ndị ọcha agwụla anyị wayo. Ịnọlụkwa onye isi ojii doka ọ bịakwa gbuo wayo. Ọ ka hụrụgo mma na ndị ọcha ịma na ụbụrụ ha dụka ụbụrụ jet. Ịmakwa na ọkara m mma na onye ọcha gburu nwayo karịa na onye isi ojii ibe m gburu nwayo. Ịmakwa na ọkara m mma na onye ọcha gburu nwayo. Ododo amanya na expectations nwere ebe onye ọcha nọdụ too high based on the fact that na every single thing anyị nwere ba ya, every single ife mere ndụ anyị ji wee dụ mmadụ ahụ ife sibe ndị ọcha. So onye ọcha gwuo nwayo expectations m dụ high no problem. Mana onye isi ojii ibe m igwu nwayo dị mkpa ibe m sef idebe m n'obodo a na-eri local champion. Ịma na nke a jọwụrụ onwe ajọwụ. Ijekwa ikwu kịta ụfọdụ asịghị ndị pastọ kwana pastọ wụ na-agwaghị nye ya ego ka o wee kpere ya ekpere. Pastọ ahụ onye wayo. Pastọ wụ na-agwaghị nye ya ego ka o wee kpere ya ekpere. Pastọ ahụ wụ onye wayo. Mma rụnụ that program this evening ka i wee malụ maka a na-ekwu ma na-ekwu ibe as a Zionite iwu na-eje Zion. I don't think no nwe dana ịfụdana evangelist Ebuka Obi one on one nya ngụnwa nwe onye Zion na-eje Zion ugboro one ka ịfụdana alụ evangelist Ebuka Obi one on one o wee wuzie nya wee gwa onye ya ego ka o wee kpere ya ekpere. Ngụnwa na-eje adoration Enugu ugboro one ka ịfụdana alụ Fada Mbaka one on one o wee wuzie gwa onye ya ego ka o kpere ya ekpere. Ngụnwa na-eje nke Fada Ebemonsọ na Uke ugboro one ka emit da na Fada Ebemonsọ one on one o wee wuzie nke nya wee gwa nye ya ego dị etu a nye ya ego dị etu a ka o wee kpere ya ekpere. You come there ikpe ekpere ha ya si na ihe emewu inye onyinye na ịghọtago ha ya si na ihe emewu inye onyinye na ndị God blessed na-eweta ezigbo ego eji alụ ife na Zion. The same thing with nke Fada Mbaka and others. Ndị God blessed na-eweta ego. For example, if Lota Evangelist Ebuka Obi na-alụ na Zion emerie launching now agwa ndị mmadụ tụwa ego na Zion Ministry Lagos ebe a. Ịghọtago on the na-eje Zion God put in that place na ha mana ha do capable to do so. They took up the project. So ngụnwa na-eje Zion, ngụnwa na-eje most of these ụka and so many churches ebe a nọ ego na adebo ya afụ bụ one on one
o nwere ike go na pastor church go akụda afọ one on one na-ebi ebe ahụ ikpe ekpere yọọ Chineke ife ayọrọ wee use prayer point ikpe ye claim oye enye prophetic declaration i claim o nke o nwere ike ị na-eho oye ị na-eje ụka si ife na-atị debere ewu 1000 or 500 ahụ iji enye onyinye na ọnwụ na ụfọdụ na-enyelu ndị na-enyekwa 2000 3000 5000 ndị na-akwụ tait wuru ndị chukwu tiri na akpa afa na-enye fa na-enye. It's a decision. Nobody will ask you to do it. You will have the conviction in your mind to do it, either as a covenant or as what. So pastor una debezili office na-eme bịakwute ọgwa na ya akwụkwọ consultation gwa na ya akwụkwọ nka gwa na ya akwụkwọ nka pastor ahụ onye ohi, pastor ahụ onye wayo, pastor ahụ ebe tiri mmụọ mmiri ha ka ya etiri mmụọ mmiri ọ karị ihe etu ahụ. Everything ka ya akọkwanụrụ gị aka ọlụ ọhụ ife niile ka ya akọrọ gị aka ọlụ ghọtara. The same thing with the ọdịnala a na-eme eme all in the name of na alụ dibịa kelu dibịa ejidegolu kịta awụ ndị dibịa mapụ mbọ. Why o ji wee wụrụ this new generation dibịa sepụtara within the last few years? Why o ji wee wụrụ ha ncha niile nọ n'ọsọ? Why o ji wee wụrụ etu a ha si wee wue ka ha si wee dakpụsịkwa? Why o ji wee wụrụ ha get involved na this nonsense a na-ekwu okwu wee ruo tụtụ tata ị ka ya afụkwa dibịa ya wee ruo na nke ya ọ gbachara gị afọ ịtụpụrụ ife chọrọ ịtụpụrụ ya. Ndị ahụ ndị na-arụ ọrụ ahụ na ha nwee kọl, ndị ahụ ndị na-arụ ọrụ ahụ na ha na-eme the real ọdịnala ọhụ ndị na-egwu wayo na-aghụghụ a na-asị ndị pastọ na-egwagoro obi aka okpere gị ekpere ka i bụrụ ọgwụji obodo pụọ obodo oyibo. Pastọ na-egwagoro obi aka okpere gị ekpere ka klient onye ọcha kwụọ gị ụgwọ. Pastọ na-egwagoro gị ife niile a pastọ ọnwụ na-agwara gị ewu onye wayo ka ọwụ. Yes, pastọ ọnwụ na-agwara gị ya wu onye wayo ka ọwụ ọkara ihe etu a. So na ọ ka i wee fụ na ihe ncha niile keypad warriors ha nọrọ na comment section ha na-abịa iji ime ha asị pastọ ụkwanụ ọ pụta wuru 1 million jenye mmụọ mmiri 2 million 3 million jenye mmụọ mmiri ọgwụọrụ ya ọgwụ ha alụ ọrụ kpọrọ ụgbada na mmiri gbuchezie ngwa wọgachi nya na-egharị ya sọraụndịrị mmiri ya ka o wee mara ife dị iche na mmiri ya na nke ahụ ndị udo gachi bịara ozugbo nunu emeri ya arrest ndị be ha jesa dị mmiri ife fọrọ ha wee mata isi na nkọ mmiri ya ka ọ dụka swimming pool. Ndị ala ọkwari onye aghọwuru ka agbara ịghọtago onye aghọwuru ka agbara. Pastọ ọwụna na operate etu ndị asị operate the same WhatsApp group ka ha wụ the same WhatsApp group. If go bazọ ya wee bịa consultation ọgwa ahụ na ya akwụ ego na-edo otu agwa na ya akwụ ego na-edo otu a the same WhatsApp group ịghọtago. Because for all I know churches niile na-eje ife niile nje winners na Zambia ife niile na-eje ụka ebe a even osigu n'obi were ego nye. Yes, account number niile adị ebe awụ God put in your mind na o nwere ife irulu like o nwere akụkọ mmadụ kọrọ m ụbọchị a ebe ọ gwara m na one property o nwere somewhere na Lagos ebe a ọ chọrọ ilele ọ nọ into property management ya ọ na-ego ọ na-ele ọ chọrọ ilele ka ọ sịrị no market kata na owe o wee ruo one day o wee ruo na Zion ministry wee kwechukwu nkwa wee sie God that na ọwụrụ na ime na onwere prayer point evangelist Ebuka Obi raise that day o wee gwa God na ọwụ na o meri ya ebele ka o wee lee property dị otu a na ya amanya aka na ị ga-awụ 500,000 wee so seed o kwuchaa ya na oruhu 1 week o ji wee jechi ije ahụ mmadụ kwuo that property ọ manyekwa aka na ewe 500,000 mgba na akaụntụ ahụ ozugbo. It's a choice and it's a decision. O nwere onye fọsụrụ ya force so ọ karị ihe etu ahụ. Okay, we give you freedom. You're not under obligation to give anybody money. You go there, you make declaration. You take care by faith. It is a prayer point. Pastor na demezi table na emezi consultation no na anaghị ego not cancelling or ko lead you or ko direct ya or ko onye ekpere no n'ihi eweta ego wee bịa fee enwe ego VIP nwe ndị ya akwụ VIP jefe pastor ife niile awụ wayo ka ọwụ ọkarịa were ọgbụrị ma ị na-egwu were egwu ma ị na ọgbụrị ha ncha niile ewu otu ife ka ọwụ ịghọtago. So share this video.